for 10 minutes. Imero mistake, send dialogue 5,000 gị. Imekwanụ mistake, o si ezikwa m n'aka. Ikwe. Okay. Can try ya. Ka try ya. Can try ya now. Chelụnụ. Ka m tinye the time. Ịghọta. Ka m tinye the time. Ngwanụ. So, anyị bidogo 3, 2, 1. Daalụkwa. Afa gị bụkwa nke na Nwaada. Aha m bụ Nwaada Amaka. Amaka. Onye ebe? Abụ m onye Oji nke dị na Enugu. Nke dị na Enugu. Ewe. Ya, kedu ka ife ị na-alụ? Ka ife ị na-alụ? Ife m na-alụ bụ m na-akwa akwa. Ị na-akwa akwa. Kedu ihe ị nwere ike ịgwa ya eji oge adakwa agba esipe ebe a? Ka ihe ị nwere ike ịgwa anyị bụ ihe ndị ị na-enwekaba ya otu gị na ndị na-alụ n'ọlụ, kedu udo mkparịta otu gị na ha na-esi emekọta, ka otu gị na ha na-esi emekọta ya, maka anyị mana ndị na-akwa akwa dịka oge kịta a na-asị n'oge season ha na ndị ha na-akwara akwa na-anụ ka ya, gị na onwe gị kedu otu ị na-esi afụ ihe a na-akụ ya, ka otu ọ na-esi ada gị n'anya ka ọgwụgwa ka experience ma ọ bụ ndị ọcha na-asị ị na-eme gị na ndị ị na-akwara akwa. O nwekwa ihe ọwụ niile na-aga ọfụma. Mgbe ụfọdụ a na-abịa nwee like ọ na-abịa nwee ọgbatufio. A na-abịa nwee ọgbatufio, but it's not like but ozugbo ka ịkpọkọta onye ọzọ like gbatuo ngwa Ada Empire. Sister Chizzy, good evening. Nne gbanye ihe onyonyo gị, cheka nkwụsị ihe na onye na nya Science and Wonders i kwuru sọsọ minute na-abụ ka i kwuru ịwụkwa onwe gị na ọkwa 2 minutes ka ị survive. Ada gbanye ihe onyonyo gị biko onne. Oh, sister. Okay, nsogbu adịghị. Nya dịka otu si ekwue ịya asụ asụsụ Igbo 10 minutes. Ọkwa 10 minutes bụ nkeji 10. Ọkwa ya? Nkeji 10 ka ị asị ya. Nkeji 10 ka ị asị ya, ịma ntinye okwu bekee. Daalụkwa Maazị Nwekwensu. Nkeji 10 ka ị asị ya, ịma etinye okwu bekee. Mana ịsụọ ya nkeji 5 itinyere okwu bekee, anyị nwere ike iche mebie enye gị ọkara. Mana ọ bụrụ na ị chọrọ ilite ya bụ 5k, ị ya sụrụ anyị ya nkeji 10. Nkeji 10 bụ nke ndị bekee kpọrọ 10 minutes akwa ya? Yes. Okay. Oh. Daalụkwa. Anyị ebidogo. Nye afa gị bụ gịnị Nwaada? Mgbede ọma. Ndewo. Abụ m Nwaada Adaobi Ohanyele. Abụ m onye Ọkịja nke dị na mpaghara Ihiala Local Gọọmenti dị na Anambra Steeti. Isiri ịbụ onye Ọkịja, ya na-anụka ihe gbasara ndị Ọkịja. Ka ihe nwere ike ịgwa anyị gbasara Ọkịja? Ọkịja bụ obodo siri ike. Ha kpọrọ kpọkpọkpọ, ime a na-akpọ ndị mkpazi obodo kpọrọ kpọrọkpọ. Ha kpọrọ kpọọ ọfụma. Ihe eji wee matakwa na Ọkịja bụ na ya adịghị enwe nta. Ọkịja enwe nta. Otu ọbụla onye Ọkịja fụrụ ya ahalụ. Ya ha anarị oke ruru ya. Ya ha wabaa ya n'anya. Ọsọgide ya bụrụ nwatakịrị amụrụ tata.
ọ ga-egosinara gị ihe bụ na ọbara ọkịja dị ya n'arụ. Ọ ga-egosikwa gị n'ọnwa afọ ọkịja ka ọ bụ. Ya mere eji wee mata anyị ihe eji mata anyị bụ na ọkịja adịghị enwe nta. enwelu ihe dịka ohere ma ike a na-enye ụmụada n'Ọkịja. A na-enye ụmụada ikikere n'Ọkịja. Ụmụada nwere ọnụ n'Ọkịja ọfụma ọfụma. Ọ dị ka ọnwụ ihe mere n'obodo. A nwere ebe nsi n'Ọkịja wee maa atụ. Onwe ka esi wee na-enwe okwu na ụmụnna m. Wee kpọọ ụmụada wee zoo okwu. Ihe ọbụla ụmụada kwubiri otu a ka a ga-esi wee hapụ ya. Onwe onye ọzọ ga-agbagha ya. Ihe ụmụada kwuru n'obodo m na dịka ihe mmanwụ kponiri elu wee kwuo. Mmanwụ kponie kwuo kwubie daa ana adịghị agbagha ya agbagha. Ọ makakwa ya na Ọkịja ọ ihe maka ama m n'ọtụtụ ebe n'ala Igbo ọ naghị abụ ihe arụ ma nwaanyị nọ n'ụlọ wee mụọ nwa. Ọ bụ dịka nne gị na nna gị amụtara nwoke, ada nwere ike nọlụ mụba nwa n'ụlọ. N'Ọkịja ihe dị otu a, omenala dị otu a, ọ dị ka ọ alụ ka a na-afụ ya ka ya. N'Ọkịja be anyị ebe nsi, omenala dị otu a megidere ọdịnala anyị. Ọ dịrọ anyị adịrọ eme ya na be anyị. Onwere obodo dị n'Ọkịja a na-asị ka nwaada nọdụ ka ọ mụchie obi nne ya. Ada adị amụchi obi, ọkpara bụ ihe na-amụchi obi. Ka esi eme ya mgbe mbụ ma kịta nwaọkpụ nwaada tụọ ime mkpuke, anyị nwa na-akpọ ime mkpuke. Nwaada tụọ ime mkpuke, a na-ezu ya ezo, adịghị ekwupụta maka na ekwupụta a na-asọ ya asọ. Ọ na-agafe ewere ya na-ama atụ ịfụ nwa amụrụ nwa ịfụ nwa atụrụ ime be nna ya. Gị na-atọzikwana nne na nna gị fụ ka gị na onye ahụ na-akpakọrịta, ababara gị mba tibe gị ihe ka ị ghara isoro nzọụkwụ onye ahụ. Adịghị afụta ya nọọ ihe o mere na-amaghị ama. Anyị a na-afụta ụta na be anyị. Nwaada tụọ ime ya nụbeghị di, a na-ezu ya ezo. Ọzi na ọgbara ọfụ a kịtazi ihe ọ bụzi kịta bụ ọbafọrọba onye ka ọ bụzi. Ịma na a sị na arụ ụgba ahụ ọ bụrụ omenala. Arụ ọgba na ahụ n'ala Igbo niile ọ bụrụgo omenala. Ihe ọzọ m chọrọ ịjụ, ama m na ọtụtụ ebe n'ala Igbo kwa a na-enwe dịka ga-enwe ebe ị ga-asị ka ije nụ nwaanyị, asị ka anụ na nwaanyị ebe a na ụmụ nwaanyị ha nwere ike ha ada anọta na di ma ọ na ha na-esi ọnwụ ma ọ ha na-eme isi ike. Akpụkpọ Ọkịja bụ unu, kedu ife ị nwere ike ikwu maka ya? Achọkwa nke ịgwa m eziokwu. Ofu ihe nna dị eme, achọghị m ịma ebe m nọ. Ofu ihe nna eme bụ eziokwu ka nna dị ekwu ma nna ekwu okwu kama mma ya ekwu eziokwu mmechiri ọnụ. Adị m agbachitere obodo m maka na nsi ebe ahụ. Obodo niile nwere ihe ọma nwee ihe dị njọ. Enwe ihe eji mara obodo. Ihe eji wee mara anyị nwa bụ ụmụada Ọkịja bụ na anyị na-agba mbọ. Ọ ya ka m ji sị gị na Ọkịja adịghị enwe nta. Anyị na-agba mbọ. Ihe na-amasị anyị nke ukwuu bụ ịkpata ego nke anyị. Anyị adịghị aza ọbịa. Ihe anyị na-aza bụ osodi eme. Ọ maka biko na-akụrụ unu mkpọmkpọm na igwe okwu unu na-enye na ya akara ịhụnanya ka anyị na-aga n'iru. Ị bụ onye ọrụ aka ka ị bụ onye ọrụ oyibo? Ee, abụ m onye ọrụ aka. Kedu ihe ị na-arụ? Ana m adụ akwa nwoke na akwa nwaanyị. Ihe ọbụla bụ akwa na-adụ ya ka ka ezi ihe meenụ iji chebe ime ha na-abụ ọ bụrụ isi oke ebe m bụ nwaanyị ka m kwaba nke ụmụ nwaanyị ma ka m mụta nke ụmụ nwoke kwaba nke ụmụ nwoke, ikpebie na ife ị ga na-akwa bụ ha na-abụ. Ihe mere m ji
wee chee echiche chebaa ime bụ otu obodo anyị nọ na ya si wee dị. Agụrụ m mahadum, agụkwara m ezigbo akwụkwọ, gụchapụta, fee ana nna m, neba anya wee fụ na ebe obodo anyị a na-aga, ọrụ oyibo ama nye m ụdịka ego m chọrọ ịkpata. Ọrụ oyibo ga-ata m afụfụ karịa. Ọrụ oyibo ga-eme m nyere onye ọzọ aka na-akwado mbe ya, na-eme ego a na-aba onye ọzọ n'akpa karịa otu o si aba m n'akpa ma na-afụfụ m ahụ mgbu mụnwa. A na-akwụzi m ụgwọ ka a na-enyere m aka, mana ọmụnwa bụ onye na-ata afụfụ ịfụ na ọrụ ahụ na-aga aga. Echechara m ihe niile na-eba ya anya. Oge m fechara na nna m, nsị mba na m ga-aga igi chọọ aka ọrụ. Onwe ka o si dabata otu a, ọ dabara m. Ọ dabatakwa n'otu akwa, ọ dabakwara m. Ka ọ ghara ịbụ ofu ebe ka ọ ga-esi wee dabara m. Ya mere m ji wee jee mụọ ọrụ aka. Mana ileba anya na ọrụ aka gị akịta, ka ebe iche na ị na-aka enweta ndị na-akwado gị, nkwado gị ọ na-abịa karịa n'ụmụ nwaanyị ka ọ na-abịa karịa n'ụmụ nwoke? Nkwado m na-abịa n'ụzọ na-abụ ahụ, maka na nwoke na nwaanyị na-eyi akwa. Nwoke na-eyi akwa, nwaanyị na-eyi akwa. Mana ebe mma na-arụnye aka bụ ebe kachasị wee sie ike kpọkọtọmkpọm bụ ebe nke nwaanyị dị. ebe ịdụrụ ụmụ nwaanyị akwa, maka na anyị nwa bụ ụmụ nwaanyị, anyị dị ihe. Ị ga-afụ onye ya nwere ahụ onye dị ụtọ anụ, o nwere ike otu chi ya si kee ya achabaghị ya anya, ọ dịghị ya mma, ọ chọzie ka ya dị ka otu chi onye ọzọ si wee kee ya. O chefu na akwa ka anyị na-adụ na ya na-akpụ mmadụ akpụ. Ịkwachaziere ya akwa ga-adị ya mma, ya ma o yiri ya ọpụta ọ dị nya nwa ahụ ahụ mma, ọ chọba ka ọ dị ya otu ọ ga-adị onye nke enu mma. Ebe ahụ ka anyị si ọnwa ya mmadụ a na-anabata onwe otu chi ya si wee kee ya. Ọ bụrụ ọfa ncha niile na-anabata. Ụfọdụ ma ihe na-adị ha mma, ụfọdụ ga-abịa sị gị ngị nwa na-adụrụ m akwa na-eme anya ọfụma, ịma ihe ga-adị m mma, nye m ihe ahụ ịma ga-adị m mma. Ụdịrị ndị ahụ nọkwa, mana onwe ndị ya eme onwe ihe ọbụla ịfụ gị mere ha ga-acha ha anya. Ọ fọrọ ma gị bụghọrọzie dibịa bekee waa ha afọ, nye ha ike, nye ha ara, obi wee dị ha mma. Tabakwa ka ndị nke buru ibu, ịma afọ ụmụaka na-eto eto kịta ahụ ha amaka, ifu ebe ha yi efe, ọ dịghị ka ọ gị ghọọ ha ibe ka ha, ichefuo na otu Chukwu si kee anyị dị iche. Anyị na-aga na isi ngwụcha okwu anyị. Ị bụ onye ụka ka ị bụ onye omenala? Abụ m onye ụka. Amụnyere m, nne na nna m mụnyere m n'ime ụka. Kemgbe m si bụrụ nwata, n'ime ụlọ ụka ka m toro. Ana m agụ ya ọgụ n'ụlọ ụka. Achịrị m ndị ntorobịa, ebu m ụzọ chịa ndị agbọghọbịa n'ime ụlọ ụka, nke ndị oyibo kpọrọ na bekee Roman Catholic. Achịrị m ụmụ agbọghọbịa, chie ha afọ 3 maọbụ 4, bịa chịa ụmụ ntorobịa. Ụmụ ntorobịa bụ nke akpọkọziri ma nwoke, ụmụ agbọghọbịa ma ụmụ nwoke, tikọta ha ọnụ, nke ndị bekee kpọrọ Catholic Youth Organization. Na mkpọbiri ya akpọrọ ya Sion. Oge ga-eru kwucha ihe ị na-ekwu. N'okpuru Nnewi Diocese. Emere m ya, meta ya mma, chịa ha, chịta ha mma. Mana ofu ihe m ekwu bụ onye na-eme ọdịnala ana-ama agbaga, na-ama anụso ha ọgụ, ana-ama asị na nke onye na-eme adịghị mma. Ihe mma bụ nke onye na-eme dị mma, ya mee ya ọfụma. Ịmanya ibe onye ọdịnala mee ihe ana na-asọ nsọ, na-eze ihe ana na-asọ nsọ, emena ihe ana ya achọghị. Ịkpa arụ daalụ nwada, daalụ. Ozugo onu ga na-atọ, ozugozie onu ga-atọ karịa.
ka were ohere a wee gwa ndị be anyị okwu. Onye mara nke ọ na-eme ya mee, ọ bụrụ ijide akwụkwọ nsọ n'aka nke a, ijide udene n'aka nke a, jide ofu ka anyị mara nke gburu onye. Ọ gwụrụ ka ọ ha m n'ọnụ. Si n'anya na edemede a na-ede, nwere nwaada a na-akpọ onye nsogbu. Biko were akara ụlọ akụ gị nye onye nsogbu ka o tinyelu gị ego n'ịgbalịrị ọfụma. Daalụkwa, ekene m gị o. Daalụ. Ka anyị kpọgote onye ọzọ. Ndewokwa o.